Niba ekene mono. Nkoenchi yaze Mazi Anyafulugo kono na noni tata na Olundi Igbo, Voice of the East. So nebu oge, I'll be interviewing a songwriter, a farmer, a dibia, and he's an ex-con. One name okay from Idemili? No. Anyafulugo. No. So without much ado, no nunditi. Let us go straight to the point, which is, Imana, there is a renaissance, there's a wind of renaissance going on. People are clamoring to know what they used to be before colonization, right? So far so good in your practice, in your spiritual adventure as Umuigbo. Kedu the top 3 things in Motago that are personal life lessons and also lessons that can benefit our listening audience. Top 3 things. Mmuo the one. Okay. Mmuo the. I mean, Mmuo the guy. Ozobulu na nsogi abulu nsom. Na ife abu na ndi okafo. Na mbosi Good Friday. Onye ọbụla asọ anụ. Mana nsọ gị abụrụ nsọ mmadụ niile dị iche iche na n'ife Igbo. Ya bụ na ọ nwere ike pastọ asị na ọ chọrọ ị na-aṅụ mmanya mana gị nwa kwesịrị ị na-aṅụ mmanya. Ọ ife mmụọ gị na mmụọ gị ji efibe. Nke ịtọ abụrụ nke ịtọ abụrụ na onye eli enwere second hand value. And ife eli ya adịrọ mma. Ife ndị ụka li ya adịrọ mma. Onye eli enwere second hand value. Yes. Onye eli enwere second hand value. Maka o nwere ife ekwensu me. So that would be the summary of the 3 things. Ife si erike. And onye eli enwere second hand value. All the very interesting to me, that one, let me speak a bit more on it, right? Ekwensu bụ mmụọ ikenga, mmụọ na-echekwa Igbo, mana akpọbazie ya ajọ mmụọ. Devil. Ebe ọ bụ na ọ nwere ka ị esi ofu obodo wee pụta wee sị m na ọ bụ ajọ mmụọ. Maka nna m eze dị Igwe, oke dibịa, enwere ike ịga Greece, jee ebe a sị na Athena bụ ajọ mmụọ. O nwere ike ịga sị na Zeus bụ ajọ mmụọ. O nwere ike choose Osiris. Athena nyekwa Achilles Odeshi bụ na mgbada atụ ya. O nwere ike ije si n'ajọ mmụọ. So onye ọbụla pụta asị m na ekwensu bụ ajọ mmụọ bụ onye ọrụ anyị, o nwere plan. So nna daalụ. Wonderful. Now, in very recent times, okay, for example, in 2020, for a Nigerian magazine based in the US, I went to Okija. I went to Okija for a journalistic essay I wrote, right? So I remember asking the man, "Am guess a picture?" So sim na nse na my phone got born. That's it. Na my phone got born. Na this here picture. Moi asonyenti adero. On my old iPhone, my old iPhone, this thing, I can see me, body thing. Moi, nalu, me the file or the blank, right? So that was my personal experience, 2020. Now, from 2020 up until now, even on Facebook, a lot of Ndibo DBS or people masquerading to be DBS. Now put online, when you blue picture, na kotu, you put off for a sacred symbol. And I see a video of a blue slaking. I tell you. Ijila of forging and more Snapchat. What do you think about that? Address it shortly. Onwe ife a na-ekwesịrị igosi. Onwe ife kwesịrị ịbụ ife idebe nsọ, ife izobe ezobe. Ọ ife mmụọ do maka ya. Then if ọzọ bụrụ na mmụọ onye ahụ kwa ya. So sonya m ife nye na mmụọ ya na-eme.
na nke ogwugwu si gesi na foto ọ nwekwa ike ọ bụ na esi ya nye ife dị important ọ kweta ọ bụrụ inye mmụọ ife ọ chọọ ka mmụọ wee kweta ka ya bụ ife mee ọ bụ dialogue ọ bụrụ deal right trade agreement so onye bụ ife ndụ mụ adịrọ m ese mmụọ m foto post olie ụwa ọ bụrụ ife m bịara ọ bụrụ ife anyị bịara sifu anyị nwa as the embodiment of our mmụọ anyị nwa represent mmụọ anyị onye chọọ ifu ife mmụọ m na-represent na mmụọ anyị 100%. So you are your mmuo and your mmuo is you. Mmụọ m dị proud of me representing them. Okay. I'm more proud of them having my back. King. So this question is about to be very controversial. What do you think about masquerades, our new, the new culture, the pop culture of masquerade? Ipuchezi, Ayego, Apiotale, actually Umuigbo up and down. What do you think about that going forward? Imana, the thing about appealing to one's sensibility or the sensibility of an onlooker. Okay, for example, now if somebody comes from UK during Christmas, be somewhere like New more. What will be the person's experience? Will the person be filled with wonder na more na nego na more na kochummadozo? Appeal tale, na more na chomwani also achoba ni megota and all that. I tell you. Odoroma imandibo sina anya ni wuzeli before onu eli. So I don't think it is a good thing, but what do you think from where you stand, from your standpoint? Mana funny nebo na demystify ya ifani. Obe fu mwazi. Na mmụọ bụkwa na ife kwesị inwe ugwu, nwee nsọpụrụ mana ndị na-eme ihe erika nke a bụrụ ofu enwekwa the angle bụ na mmụọ ka fa bụ na enwekwa ajọ mmụọ ana ife ga-eme ajọ mmụọ ma ifu ajọ mmụọ bụ onye ajọ mmụọ ife ọ na-eli ajọ mmụọ nwere ike bata o nwere ike dibịa na-eke ike o je tinye aka ka o bube nnukwu ọgwụ ajọ mmụọ abịa ka o were nwa ya ma ọ bụ ofu ihe dibịa na-eke ike sọsọ nya ma ife bụ uche ife ọ ya enye bụ ọ bụrụ si anụ iwu ka ọ chọọ si anụ ife onye so ifu mmụọ n'ụzọ inye mmụọ ife ọ na-eli ọ bụrụ ọjị ka iji nye si anụ ọjị ka iji ya gabara onwe na ọ bụrụ onye ori ka ọ bụ na ọma nzulo gị ori ọ bụrụ onye ori ka ọ bụ so ndị nke na-emezi na by force n'ihi ebunye ego niile enwe ọ dịzị alụ ndị obodo ahụ maka obodo niile nwe ndị ichie obodo niile nwe ndị nna kwesị ịfụ na ụmụazị emebili ife ma ọ bụ na ndị alụ a na-amezi ifefa kpobe ifefa na ọ dịzị alụ ndị obodo ahụ ịhazizi nkefa na ọdịbendị asịzikwa na nkefa bụ ibuzi ndị ori na akpafa 100%. Also the key here, some people make argument in the past. Some people have argued in the past that that high life music is a sycophantic genre of music, right? but then there is a very reserved type of high life music or a type of reserved Igbo musicality, which we call mbem. So, do you think that mbem, olu onye na-ama mbem na olu hype man or fihe, what do you think? Are they the same thing? Mbem. Mbem bụ ife eji akpanite mmụọ dike. Okay. Ma ọ bụ ebe ọ bụ na ọ bụrụ dike dị ndụ ọ bụrụ dike nwụrụ anwụ ife dịka ebe a na-efu dibịa maka onye bụ the last experience m nwere about recently dibịa hype man ma ofu ife mana hype man bụ na ofu ihe ka ọ na-eme big ballers na club ife ndụ maka ya bụ na onye na-eme ife a bụ agwụ
maka ife ọ na-agụ erikakwa ife ọ na-ekwu n'ọnụ erike ana eziokwu bụrụ ofu ekwu na-ekwu ife ọ na-ekwu bụ ife mmụọ nye ya so ife mmụọ alụ maka ma ọlụ hype man ma ọlụ onye mbe ma ofu ya ma ife eju will you categorize the two professions as the same thing? Ife jikọ fanabụ bụ ebe m esi wee approach nye ife jikọ fanabụ bụ na anyị eburu fanabụ ibu agwụ anyị eburu fa ibu agwụ ife mmụọ ka ọ na-agụ ebe afọ so anyị eburu ya ibu agwụ na ọnwa ife Igbo ji enwe ife bụ ibu agwụ na onye jiri agwụ ya lụgharị gị ife ị ga-eburu ya ibu agwụ so ọ bụ amazi m o nwere ike ịbụ ebe ọ bụ na ife eji akpanite mmụọ na dibịa ukwu na-eri ebu na ana mmụọ o nwere ike ịbụ the same thing abi o nwere ike ịbụ mana ịma na hype man ịma na anwe efe na-abụzi aja afọ ana ịbịa n'ife si n'ife dị nsọ wee si gaba na klọb ọ ya afịa maara ịkọwacha. Okay. Fair enough. Oh yeah, family culture. So, do you think that at any point that the Igbo people should scrap bride price? Mba. Solid answer. Mba. But tell me why. Ife dị n'isi nwaanyị erike. Eziokwu nwaanyị ọka si n'ive erike. And ife nwaanyị like ka nwaanyị like. And ife eji ezu nwaanyị erike kwuk. So ọ bụlugo ife ndị nna anyị fa ji wee mebe. And o make sense. O make sense na. And then ọ bụlugo and ọ bịakwa bụrụ na anyị abịafụ si gị bute ụwa niile. No representative token for some people, right? Ndị na nkefa. Nke anyị nwa na be nke anyị ụmụ ojii ugwu code. No representative, just a token. Bụkwa ewetakwa ewebirikwa jenyekwa isi agụ bụkwa na nwa anyị. So I'm a scrap there. Adịọdụ too open to iwepụ our otu ndị nna anyị fasi mee ife ha amaka ife. It should not be tampered with. Ha amaka ife. Ndị Igbo amaka ndị Igbo ma ife rinne. Ndị Igbo ma ife. Ifụlọ ka Dubai ji eme ife na mmiri chọọ ibulu obodo fa. Mana artist anyị ji egwu ụmụazị na-eme. Ụmụazị na-eme. So ihe mmiri ka na-akpọzi cloud seeding. Amazi Oyibo kale. Amazi na package BFO. Cloud seeding. I need this send you for consultants. Yeah, that go. Because I need the help. Consultants. I need this send you for consultants. So lastly, in all of your experiences, in all of your exposures and your convictions, right? What do you think is the most controversial of all of your convictions, right? Not only controversial, which of your convictions do you think will raise brows, and why are you convinced? Why is that a conviction? I'm not mad at you. Here nka. Oshirike. Jesus was fake guy. It's again. Jesus. Who was Jesus? Jesus Christ. No beginning. Jesus Christ. When you were? Okay, Nazareth. Okay, no beginning. No, if you no beginning. No beginning. It's okay. Someone go strike. No beginning. When you go out the law, Jesus Christ. I be as the idolize, yeah. I be idolize. It was not consensual. It was coercion. If you go na adebe virus, ana mmuo for na download use. We go laptop or for by once. Ya bu nwoke.
n'uche nke mmụọ kwa uche onye adị njọ bụ ofeke ife a na-akpọ ofeke onye na-amali eme. So let me give you the reason. Maka ife a na-abụ a very detailed topic m kwesịrị imede a video on for my socials, right? Elucidate more, right? Mana one reason, one clear reason bụ ife onwe bụ Messiah complex. That is, psychologically speaking, megalomania. I dey tell you, like it right on because Messiah complex bụ a psychology issue. It's a madness. It's a madness. It's a mental disorder where you feel like you want to save people. And even in the DBI now, many of them were that Messiah complex, savior complex. It's in a happy Zowa. Who the hell are you? Jews in nature is Zowa. If you phone a message on the DBI bia, Madam Mujo Muno. Now I'm Palubano of ya. Ne bukotam mmuo dị iche iche. Ụmụ ya ọma nzulo. In wife, you no go take care of everyone. Nwaanyị ọma n'ụlọ no ọnụlọ onwe ọbaida na ọgbafu ma ọ bụ mana anyị mana nwaanyị ama nnọkọtara o je metụ ukwu n'ilu ọwe nwa nke. So no ife eme ụwa bụ ịmụta nwa gị, ịzụọ ụmụ gị. Ọ bụla ije mụsịa lapụ delinquent a na-akwụgharị na-ekwu na ị na-azụ ụwa. Onye nke si na ọ bụ ezu ụwa 2000 years ago or whenever that narration, maka narration nke ọ bụ anyị amalụ the realities. Onye nke kwu n'otu ezu ụwa. Ịma ụdị mpụ, ụdị alụ eji afịa eme. Ịma ụdị alụ eji ga-afịa mee n'ụwa in Africa in the name of Christ. Ife eji ga-afịa mee akaligo ife niile na-emebunu. A na-ekwu no. So you are not here to save anybody. So that's even one. I'll say more, right? Trying to save people for free. On for free now, because it is blood. Ne biale koyogo. Yota. Or if I be many of our DBs as well, they'll just come and convince themselves that they are here to save the world, and then they leave their primary responsibility, their children. And the thing is, the day you die, the day they put you in the ground, the moment they are putting you in the ground, that thing is even happening. You can't save the world. Answer to your initial responsibility. Leave that divine mandate stuff. You are deceiving. You are playing yourself. In my opinion, because I'm not interested in arguing with anybody, right? Yeah. So that would be my most controversial take. So he's not that here, and he does not deserve all the reverence in your books. Yeah. Not at all. I mean, respect to him for his own legacy. Onye na mmuo ya. That's the thing again, right? That adding to the first question. Onye na mmuo ya. Sonya ama. Muni anolo na meeting mmuo ya. But even after that, his legacy of coming to say that he wants to save people, worse things have been done in his name. Worst crazy bad things over time, and are still going on in his name. And he has not saved the person that he came to save, the world that he came to save. You can't save the world. Guy, history doesn't repeat itself. Human nature does. Like, everybody is going to do their own full circle. You are not going to save anybody. So if you come to say, if you are on some divine with masochistic, you want to cause yourself pain to save people. Divine delusion. These divine delusions of grandeur, guys. Say you guys cause yourself pain. Masochistic, you are here to, you know what I'm saying? You're playing yourself, man. 100%, 100%. Yes, so that's my opinion. I'll make a video on my socials at Alusi Pablo everywhere. I'll make a more detailed at Alusi video. Pablo, in case you're interested in his gospel. I thoroughly this guy in the gospel. Everybody's conviction is that gospel. You only talk about what you're convinced about. What you tell people is what you're convinced about. So I thoroughly enjoyed this episode, man. Yeah, I'm not to anybody. What if gospel guy? No, not gospel in the generic sense, of course, like the message. You know what I mean? Yeah, the thing, my primary responsibility,
to ndị nke m, to primarily to my family by my clan. So if ọbụla a na-eme mụ na-agba ụgwọ. Yeah, so because you are not here to save the world, man. Yeah. Thank you so much. I enjoyed this. Nna, Anyafulu mmuo. Ya gazie, ewu gị na-ebe ka ewu m si ebe. Sure. Daalụ nna, ya gazie gị blessings, man. Daalụ nna.